a na-ebulukwa mmadụ elu ọkwụrụ ma onye mee nke ọma ebulie ya elu tie jide nke o ji na-aga n'ihu biko ka anyị gbakọ kịta wee kenye n'Eze-Ana Eze-Ana ga-adị Eze-Ana Ugochi tubelu nwoke ọma na oraifite ị ga-adị ọdịnala bụ eziokwu ọdịnala bụ ụzọ ndụ ịma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa ụmụ Igbo chigharịa kwa mbọsị ọ na-eti n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma n'ije eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma n'ije eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana ga-adị Ugochi tubelu ga-adị Ugochi tubelu tempụl ọ ya adị maka na eziokwu anwa jaja ndị okenye dịga anyị fọntambaki ndị ọcha eli anyị fọntambaki fọdụ asị kala aka ghọrọ ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke fa ka mma buru Baịbụl bịa akwụkwọ akụkọ wepekwa chọọchị fa obodo ụka agakwa mmadụ Ugochi tubelu ekweghị ekwe Eze-Ana si n'ọma mbe ọdịnala amanwụ chacha oge ọbụla ọ na-eti ọ nọ na nkụzi Chukwu abịa ma gbaa gị ume ọdịnala ya dị Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu uruchiomanụ anyị abịakwara n'oge awa nke eziokwu nke ọwụ mụ nwa Ogbuefi EZE-ANA Ugochi tubelu na-anọ n'isi ya n'oge awa nke eziokwu uruchi taa mmiri na-ezo mana asịrị m na mma bịariri na n'oge akara aka n'isi ga-eji ekwu ya na taa na m ekwugo na mma ekuzi nkụzi ya taa maka ihe na mma bịa n'oge awa nke eziokwu nke ọwụ mụ nwa Ogbuefi EZE-ANA Ugochi tubelu na-anọ n'isi ya abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala tempụl bụrụkwazi onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry ya nakwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. N'oge awa nke eziokwu n'ụbọchị taa ihe anyị ji wee bịa ihe niile ị kwesịrị ịma gbasara ndị mmiri na etu esi arụ ọrụ mmiri o wee gaa nke ọma na ihe dị mkpa n'ọrụ mmiri na ihe ọ ga-abụ ime ọrụ mmiri wee gaa. Enwere ọtụtụ ndị mmadụ na-ebo ebubo dị iche iche wee na-ebo ndị mmiri mana nke bụ eziokwu bụ na ọtụtụ n'ime ihe niile ha na-ekwu abụghị ndị mmiri dị responsible for those things. Ịghọtara ya? Ma taa nkụzi anyị akụzi taa ga-abụ great eye opener to lots of people. So ihe anyị ji bịa bụ akụwagoro gị ya ihe gbasara ọrụ mmiri etesharị ọrụ mmiri ọga nke ọma. Ihe nwere ike ime ewe isi emetụ aka ashia bọtịn. Invite your friends and well wishers to join n'oge awa nke eziokwu kwa ụbọchị taa maka na ihe gbasara ọrụ mmiri emego ọtụtụ ndị mmadụ tinye ha na-eje eje anana. Yes. Now nke ọzọ bụ echefuna na aja anyị na-achụ kwa ọnwa
nke ọnwa Ọktoba bido taa. Ndị niile sonyegoro anyị na ya bụ aja nwetachago aja niile dị iche iche anyị chụrụ na tempụl ụbọchị taa maka ya bụ ọnwa Ọktoba. Anyị kwuru na ndị niile bụ friends of the temple, ndị niile na-esonyere anyị na aja anyị na-achụ kwa ọnwa na bido taa wee ruo 31 Disemba na ife ọma ga-emere ha, na anyị ga na-achụ aja till something happen, something positive. Na ọfọ na ekpere anyị na-agụ, anyị na-eme n'isi onye ọbụla n'ime ha bụ na ihe ọma ga-eme, na fevọ ga-abụ nke ha. Ana m achụ aja na-ayọ ndị a na-afụrụ anya ka ha tinye anya fụ na ndị niile ndị nọ n'anị mmadụ na ha wetara ihe ọma dị na mba werata n'ụlọ, na ọgwara akụrụ ụlọ ekwu onye kparịanụ. Ọnya bụ isiokwu tim anyị ụbọchị taa na nke ọnwa Ọktoba. Then nke ọzọ bụ echefuna na ihe ndị ọzọ activities anyị na-enwe n'Ugochi tụbọrọ na temple. Ọ bụrụ na iwe onye ọfụ inwe ike chat m na WhatsApp, I will still update you. N'ọnwa Ọktoba anyị kwuru ọkwa dị mkpa anyị nwere na anyị kwuru n'ọnwa Ọktoba na anyị ga-ebido n'ọnwa Ọktoba appreciate our fans na Facebook. Yes. Na at end of this month ọnwa Ọktoba na anyị ga-enwe October fan of the year, fan of the month October. Anyị ga-enwe etu a ka anyị ga-esi nwekwa n'ọnwa Nọvemba, etu a ka anyị ga-esi nwekwa na Disemba. Eziokwu na anyị ebidozie n'oge early part of the year. However, we will still have the fan of the year anyị ga-esi mekwa na Disemba ka a ga-eme na 31st. So anyị akwadogo ihe ndị onyinye dị iche iche anyị ga-enye ndị mmadụ n'ụzọ dị iche iche. Na Disemba Ugochi na temple anyị ga-ekekwu rice, anyị mere arrangement with ndị rice dealers ọ ga-emekwu. Then nke ọzọ bụ na o nwere kaadị anyị gara eke na program anyị site n'ike ndị afụrụ anya. Program ọbụla anyị mere site n'ike ndị afụrụ anya anyị gara eke kaadị. N'abalị taa anyị ji kaadị anyị ga-enye ndị mmadụ. Ya bụ kaadị bụ ofu MTN, ofu bụ Glo. Then echi anyị kekwa Airtel na another network. All these three networks were major networks ndị mmadụ na-use. Agaghị ka na-eke. So nke echi anyị ga-eke Airtel, then anyị nkwa ekekwa Glo tomorrow. Na nke n'abalị ya bụ MTN and Glo ka anyị ga-eke n'abalị ya. Na ihe anyị ga-eme bụ onwe ebe anyị ga-emerụ program anyị pọsụọ kpọọ ofu kaadị. Then anyị emechibezie akpọ the other card, the second card. So ọ ka anyị ga-esi mee each card bụ kaadị 500 naira each. So ka anyị banye n'ihe anyị ji maka ya wee bịa. Ihe anyị akọwa bụ gbasara ndị ọrụ mmiri na etu esi arụ ọrụ mmiri ọga. Ọtụtụ ndị mmadụ emewo mistake dị iche iche. Onwe ndị nwere ike ịbịa si Eze-Ana na ya ejego ọrụ ọrụ mmiri, na ya alụgo ọrụ mmiri 3 places 4 places, but asọ na ya alụgo 4 times, but onwe ike ịbụ 7 na ya alụgo almost 7 times. Ihe na-ebe aka na-ebe. I nwezie different opinions. Ndị mmadụ na-agwa ha many things, different things. Mgbe ụfọdụ adịzie confused. Mana achọ ka nkọwala gị ihe maghị. Mana ka anyị bidogoro gịnị bụ ndị bụ ndị mmiri a. Nke bụ eziokwu bụ na ndị mmiri bụ ndị obiọma. Take it or leave it. Obiọma ha enwere ube, that is obiọma ha dị too much. Gị na ndị mmiri kwụrụ, you go places. Mmiri bụ blessing. Enwere the elemental beings and entities of powers and mmiri and other elements. But I will mention the cardinal ones.
enwelu ndị agbọrọ the marmots, then nwee water sprite, etc. na ndị ọzọzi. Ndị a niile bụ ndị ngurupu mkpọrọ ndị anjelu nke Chukwu, ndị na-ejere Chukwu na mmadụ ozi. Obiọma ha dị too much. In so many cases, enwego ndị aka ha dị ọcha, mana maka ihi na ha nọ na the wrong place at the wrong time, o wee bụrụ na o nwere ka mmiri si wee ụgbọ si kpuo ma whatever, esevuo ha. Enwere omeri akaụntụ ụfọdụ nwere ike isi gị na ha aja amụrụ an element ha fụrụ na mmiri, ọ dị n'ụdị shark, ma ọ bụ ọ dị n'ụdị dolphin, especially dolphin. Dolphin bụ ihe a ga-akpọ ya azụ. Yes, ọ na-agbaji mkpa ịmafịa n'obere mmiri, ọ na oceans. Ọ na-agba, o nwere ike height ya, a big dolphin height nwere ike hacha ka a ladder, or even more than that. A big dolphin nwere ike irutu up to 20 something feet height. Ya na-agwazi n'Igbo na-akpọ ya akụ gbawara ụgbọ. Ọpịa ọ dị ya na ụgbọ epepe gbuo ya, ọ na-ebu wave, ọ na-aga. So ngo ndị mmiri riri ha wee nye akaụntụ na dolphin save ha. O ji nke wee kpara onye anwa, abagide onye akpapụta ya n'elu a. Yes, dolphin mewurie maka ihi na onye mmụọ ga-emere ebere ka mmụọ ga-emere ebere. If you are in good terms with the water element, they will be of help n'oge mkpa. Build a personal relationship with the mmiri, believe in me, you will never lack. Ndị mmiri nwere ego, ndị mmiri nwere akụnụba, ndị mmiri nwere ihe niile eji enyere ndụ aka. Onyinye amara ha na oyi, especially ndị nọ na talent dị entertainment, maka ha bụ ndị obiọma, ndị na-enwe aṅụrị mgbe gburu. Ọ ndị mmiri for you. Mmiri bụ ndụ, echefuna. So ndị mmiri na ọrụ ha abụghị ime ka ndụ dị na-aga n'iru. So ihe mere n'ọbụ na echefuna akụkọ a kọrọ na akwụkwọ ndị ụka ọbịa. Yes, ndị ma nkụzi ma na nna ala ka iji ihe mmadụ ma wee marị ya. Ọ bụgoro na iberibe ihe niile na-ekwu believe na fụ atụ a mmalụ, ọ bụghị ihe ịma. Ọ nwere one allegorical story na akwụkwọ ndị ụka ọbịa akpọrọ Baịbụl, ebe ekwu na Jizọs ndị ụka ọbịa na ndị ọnụ ụtụ, ndị tax collectors bịakwutere ya wee sị ya na ọ dị akwụ tax. Adị na ndị na-esokwa azụ ụzọ ya wụ Pita na ndị otu ya na ha dị akwụ tax. O wee sị Pita, ya jewe na mmiri, o ruo na mmiri, ya tinye net ya ugbo oye, tachi ugbo oye na mmiri. Na o nwere azụ ọ ya akụta, azụ mbụ ọbụla ọ kụtara, ya mepee ọnụ ya, ya bụ azụ ọ ya fụ ego n'ime ọnụ ya, na o were bịa kwụọ tax. Nke bụ eziokwu na according to that story, na o jekwara, ọ kụtakwara azụ, ọ mepekwara ọnụ ya, ọ fụkwara ego, were bịa kwụọ ụtụ were siza. Ịghọtara ya? Ihe na-achịkọwa bụ ndị mmiri nwere ego. Ọ bụrụ na ha enwere ego, among all the elements, ọ masị jewe na mmiri.
ka m nwegoro ihe ọmaatụ marụ ga ihe ọ bụrụ na ije ihe dịka Lake Chad if thousands of people ndị na-efeed from ihe si na Lake Chad wena ọ ndị na-akọ ugbo ọ ndị na-eme other form of farming ndị na-akụ azụ ihe si na mmiri abawo ọtụtụ ndị mmadụ ọgaranya ihe si na mmiri ihe agbadazi River Line area ụmụ mba mmiri a dị na Anambra steeti ụmụ ọgbaru anes of them ịma thousands of people ndị na-efeed from ihe ha nwetara na mmiri ịghọtara ya anyị nwere onwe anyị bụ ndị nwekwara mgbọ ebe a na-akpọ mgbọ bụ ndị anyị nwere River Line maka na part of Ose nwekwara a branch of Niger then ndị be anyị na-eji ebe ahụ na-ete nkwụ maka na nkwụ bụ na ebe mmiri dị ka ọ na-adị ka o wee na-agbapụta nkwụ ọfụma maka nke dị n'elu a na-agwụ nkwụ elu ite imete ọnwa mapụta nkwụ ka nke dị na mmiri ngwọ ịghọtara ya so ọtụtụ ndị mmadụ abawo ọgaranya site na iweta isi n'inweta ihe dị na mmiri nke a maọbụ nke ọzọ so mmiri na-abụ mmadụ ọgaranya ma ọ bụrụ na ibi udo personal relation with ndị mmiri then kedu ihe bụ ndị mmiri a ndị mmiri bụ na ị nwere link na mmadụ bụ onye mmiri bụ na ị nwere link with the water elements then akwụwago m ya mbọsị na link mmadụ nwere dị dabam dị different by different you might have link with water elements directly by yourself. You might be a cold one by the water element. Ha kpọrọ nke a ijelu ha ozi ọnya batara na n'ije side Imo ha na-akpọ ha ọ bụrụ na ndị akpọja akpọrọ ọrụ ka ọrụ mmiri a na-akpọ ndị owu mmiri. They specialize in only water work. Ndị mmiri kpọrọ ha ọrụ side Anambra ya anyị na-akpọ ha Eze-Ana. So enwere nwekwa ndị bụ na ha nwere link partial link with water edere anya through their mother or father. Then mana mmadụ nwekwara ike ibuild kwa cordial relationship with ndị mmiri ka akwụkwọ lechọ n'ọrụ onwe iche bụ onye ka anyị maka ekwu na ihe na-ekwu maka ndị nwere link direct or indirect link with ndị mmiri ma ọ bụ ndị mmiri kpọrọ ọrụ. Ndị a bụ ndị neediri that they have something to do. Ha nwere ka ekwuo with ndị mmiri. Ọ ha bụ ndị mmiri nwere ike ịpụtara afafa the mind therefore ka establish harmony. Now ọ bụrụ na ị nwere ka ekwuo with ndị mmiri ma ọ bụ na ị na-anụ nwaanyị onye mmiri ma ọ bụ na ị na-anụ ụdị onye mmiri ị kwesịrị ime ihe ị kwesịrị ime maka na onye ị na-achọ ịnụ nwere link with ndị otu ya ndị ọgbanje ndị iyi owu ya. So ị nidiri to mee ihe ị kwesịrị ime ihe a tụrụ anya n'aka gị. Nwaanyị ejekwara n'ụ mmadụ mụrụ ya dị afọ ihe ejefu the parents mee ihe ị kwesịrị ime etu a ka ọ ga-esikwa ọ bụrụ na ịdị smart mara ihe a na-eme. Nwaanyị ị na-anụ ọ bụrụ na o nwere link with ndị mmiri jekwanye mee ihe ị kwesịrị ime na-eme dị needful maka mpịawa azụ because who goes there ọ na-eje. So example ka were nwe mmadụ mgbe m na-achịrị nwa nwunye m onye mmiri I have to gbaa mbọ ifu na-eme gịnị na-akwụrụ ụgwọ mana bifo eme nke a eburugo m ụzọ ịgwa ndị mmiri nọ na mmiri be nna kpọrọ ndị mmiri ya kpọọ ndị mmiri ya si ha biko na m fụrụ nwunye m n'anya
na m chọrọ ịnụ ya ha nye m permission ka m nụọ ya n'elu ụwa amụfụ ya n'anya ama emechi ya ịghọtara ya na mesịa ya were ihe niile m ji were eme gịnị ya were rụzie ọrụ mmiri ya proper ịghọtara ya mgbe m bịa mee ihe m kwesịrị ime ọ nọ ka ịrụta m mgbe ofu enyi m nwoke one of my childhood friend then mụ na ya dị very close mgbe ahụ ka mma na ọ dị possible na nwoke na nwaanyị nwere ike ịda anyị for years mana enwere ihe dị ka platonic love ụmụ one lady then mụ na ya na-adị na mma onye Ezeagu but it's unfortunate that she no more she have passed on mana mụ na ya dị very close mgbe ahụ ọ karịrị m eri that time mgbe ahụ anọ m n'ụmụ ole nga ọ dị na akwụkwọ nsọ eso m na ndị otu ole nga ọ dị na emegha gịnị na akwụkwọ nsọ ọ bụghị anụ nwere nga ọ dị na akwụkwọ nsọ forget it you don't believe it oge eriri front and back yes now like a sister then so we can eat together even wash clothes together and everything. Now, swap Benjamin Mac, I swap, I try what rest of them. So, the both family, I am why, but I believe in me. Nobody will believe it, but there was never a day any discussion, anything concerning the Catholic or casual or anything sex. No. We have not. For that years, that time I was very young. That time she will be around 20 then. And that time I will be around 22. To show you that man woman can no. Man able mocha is bad in that time. But I can come to her house within I need slow friend, but nothing. So, when one of my friends in Mechache, yes, from Anambra State, she's a community student. I jump there on any put your pressure. But so that's in our home from Motonobi. Because at that point in time, I'm ready at that time. I gave me a consent on lawyer. Because of me before the let finally passed on. So, etu a ka ọ dị na mmiri enwere ike onye ị chọrọ ka gị na-ebiri n'ụwa nwere spiritual spouse or have link with ndị otu nwere ike ịbụ ndị ọgbanje nwere ike ịbụ ndị otu connectivity ọbụla o nwere link o nwere water a na-akpa na wekpa na ọfụ ịnibiri ipe ha attention gwa ha lekwa dị etu achọrọ m ịnụ onye dị etu nke a mụnwa mere etu a because na mụnwa ma WhatsApp ga-aga then mana ọ bụrụ na gị nwa na onwe personally ị chọbụrụ ịnụ nwaanyị ma ọ bụ na just na ịchọrọ ka ị pịachie onwe gị ka ime ihe ị kwesịrị ime ka ndị mmiri gara ịghasara gị ihe fine and good ihe ị ga-eme bụ dibịa na-agbara gị afọ gbachala gị afa o wee bụrụ na those characteristics eji agba ndị mmiri na afịa n'ebe ị nọ agwụgwọ m ụlọ enwere characteristics eji ama ndị mmiri maybe o nwere ike ọ bụrụ na onye ma bụ lecture anyị ga-akụzi na ụbọchị ọzọ ihe ọ ga-abụ ọ na-eme na ndụ gị ị marụ na enwelu greater chances na n'ịbụ onye mmiri mana ihe anyị bịara tata ụgwọrọ maka ọrụ mmiri now if we are such side ije gbaa afa wee kwuo n'inwe link with water n'inwe onye mmiri na-agha enyekwu ngwọ nwaanyị mmiri gị na ọbụdị mmiri gị fine and good onye ga-arụ ya ga-abụ dibịa bụ onye mmiri nwaanyị ọ ga-abụ dibịa bụ onye mmiri ka o wee dị qualified stand as the middle person
onye abụrụ onye mmiri ama arụrụ ọrụ mmiri ọ dị successful. Ịghọtara ya? Onye abụrụ dibịa abụrụ onye mmiri na onwe ya ama arụrụ ọrụ mmiri ọ dị successful. Now take note of this. O nwere ụfọdụ ndị o nwere ofu onye kpọrọ m si Eze-Ana ya na onwe esi ka ọrụ ọrụ mmiri. However, na ha agbada ọkwa na mmiri nọ na be dị dibịa ka ha nọ gbada jee n'ihu ofu ebe nwa si anọ ihu ndị mmiri dịfa n'ebe a ka a ga-anọ wee megide wee lụrụ ọrụ mmiri na ewu dị mbọ ọgụ na emesizie na ya ga-ewe dị ya na mmiri asụ ọrụ. Etu a ka esi wee ndị nke ahụ o ruo echie ya nawa isi na onye dibịa mere ihe a ụfọdụ n'ime ha nwere ike ọ bụrụ na ya nwa abụrụ onye mmiri ọ dị agbadakwu na mmiri. Nwere ndị dibịa ada agbada na mmiri maka na ọ makwuru onwere link with the water. So ihe niile ọ na-eme usoro na data enu a na anwa dị afọ ọ narụghị ihe niile iji wee bịa gwazie gị ihe emechaa. M gwara onye ị ga-aja ama ọnọdụ ya emesịa o buru ya bụ ife megide jele maka o nwere ebe nnọ wonde n'ime ahịa abịara m ịbịa goo ihe nji ihe nwere ụkwụ ịnọ wee na-atụ ofu onye aka na ọ na-abụ ọgwacha ndị bịara bịa ofu ihe emechakwa o buru emegide bịa lee n'azụ. Ịmakọrọ onwe ndị na-alụ ndị gbara ọrụ mmiri buru ibu mana e nwere fọmụla kemgbe na onye agha bụ onye mmiri ka o wee stand ya ime elu. Nke abụọ, nwoke maọbụ nwaanyị nwere ike ịrụrụ mmadụ ọrụ mmiri n'odis weda maọbụ nwoke dibịa nwoke maọbụ dibịa nwaanyị nwere ike ịrụrụ ọrụ mmiri ọ dị successful. Gender in ọrụ mmiri abụrụ the issue maka etu ndị mmiri si emegide si akpa agwa ha etu ọrụ mmiri si wee dị. Ọ bụrụ typical work that is so stressful or has with deep spirituality. Ọrụ ha n'ọrụ more of ikpe ile ọma. So nwoke ma ọ nwaanyị nwere ike ịrụrụ ọrụ mmiri. Ghọtara ya? O nwere ọrụ so spiritual work nwaanyị adịghị alụ mana ihe gbasara ndị mmiri nwoke ga-arịa nwaanyị ga-arịa. Ghọtara ya? So ọrụ mmiri afọlọ na those category of works which a woman cannot do. So nwoke ma ọ bụ nwaanyị ga-alụ ọrụ mmiri. Enwere ihe nkwu ọzọ bụ ọrụ mmiri ọbụla ị chọrọ ịlụ ihe dị mkpa nwa ya alụ dị ọrụ mmiri bụ na-ekwuo na ị ga-abụ onye mmiri. Nke abụọ na ị ga-ama the rules and regulation mara ihe ndị mmiri na-asọ. O nwere ụfọdụ ihe dị mkpa n'ọrụ mmiri. Nke mbụ, ọ bụrụ na a ga-alụrụ ọrụ mmiri echefuna na ndị mmiri na-asụ akwa dị ojii n'ime eji akwa ọbụla dị ojii na gbadara mmiri ka ị bịara ịrụ ọrụ mmiri. That one is not acceptable. They prefer white or any other color ma ya bụ na megide ya bụ na black. Yes, though white is more preferable for our, but you can use any other color, no problem. Only have that black. Black water in the middle. Nke abụọ, ọ bụrụ na ije lụọ ọrụ mmiri gbaa mbọ fụ na iburu mpịtọ fụnwa maka ọdịmma gị. Iche ije lụọ ọrụ mmiri isi na elu nwaanyị manye ma ọ bụ n'elu nwoke manye n'ụtụtụ a gbara akwa na mmiri. Weda ma ibu onye a ga-alụ n'ọrụ alụlụ ibu onye ga-alụlụ mmadụ alụlụ is not the best for your best result. So ihe akwado onwe gị. Then ọzọ ihe ama gbasara ndị mmiri bụ
ikwekwana ka dibịa ọbụla ma ọ bụ onye ọbụla kpọ gị abịa alụ ọrụ mmiri jee na mmiri gbusawa ọbara na mmiri ma ọ gbusawa ọbara n'ahụ in the name of ụfọdụ na-abịara ọbịaje na mmiri ọ ebe alụwa ọrụ asịrị ya lụọ ụfọdụ ga-asị ụlọ ọrụ ibu ike ma otu ofu ihe kpọọ ya ihe ọ na-eme mpịtọ ihe ọ na-eme gị na mmiri ụfọdụ were ọbara sawa gị ahụ ife ọ na-eme gị nwere ike ime ndị mmiri agba ụchụ ndị mmiri na-asọ mpịtọ ndị mmiri na-asọ mpịtọ ọ gwụrụ na arụsị nwere mmiri ifu na aga akpọgochi ya n'elu ana dị beside ebe mmiri dị pụtara ya so ihe ama nka ikwena ka dibịa ọnwụ na-akpọ mmadụ na mmiri ruo ebe a nọ na mmiri gbusawa ọbara chiawa otu ikwena ka mmadụ bịa mee ọtụ nọ ebe ahụ ihe o nwere ike ime mmekwu ya ọzọ ihe o nwere ike ime the best practice o nwere ike ime anyị dana oji mụnwa ihe nji alụ ọrụ mmiri ewu yes mana ndị mmiri nke mụnwa mma ebe ụzọ wara ọjị were hyacinth were ha kandụl wee yọọ ha gwa ha ka ha duga m ka nje kwụọ ụgwọ ngọ so pesin akara aka anyị ga-eduga m ọrụ ndị mmiri nke m ana m enye ha edu ọkwụkwọta mụ na ha edu ka m na-enye ndị mmiri nke ka ha na-edu ude ka anyị nwa na-edu ude ka onye arụ na ọrụ na-edu ude edu ka m ji alụ nke ahụ pesinal nke m na-egburu ofu ewu ya eso gbadara mmiri yes agbakọtazie n'elu ana ndị mmiri nke m nwa bụ Ugochi tụrụ oraifite ga-eri ofu ebu fọ ha nwa idu nwe gbadara mmiri eje kwụọ ngọ maka na ndị mmiri ma nwa na ọdụ ka ezinụlọ nwoke na-eje ịlụ nwaanyị maka na ọrụ mmiri na ọdụ ka ịgba nkwụ eribas so ndị mmiri ma nwa nọ ka ikwu na ibe nke nwoke bịara ịlụ nwaanyị so ndị mmiri nke m afọ the fact that ha ya edu nwe gbadata na mmiri ha nwere ofu ebu however alụchazi ọrụ ahụ ncha ndị nke onye abịara ịlụ ọrụ mmiri akwụkwọ ahụ ha sokwa anyị gbagọtakwa n'elu ala na tempụl ka ha sori ebu ha bịakwa ala ndị mmiri nke na-erikwa ebu ebu na ahụ egbucha ya ewere emesara aka anya ka ndị mmadụ ga-eri anyị weta mmanya ndị mmadụ akwụkwọhazi wee nwee aṅụrị mana ya bụ ewu ahụ anyị gbata na mmiri anyị ya na-egbu ya egbu ebe anọ ewu ahụ eji gbata na mmiri ewu sara aka ewetalụ ka e wee si lụọ ya bụ ọrụ mmiri alụrụ si ya anyị na-eme mmiri ahụ alụchala onye ahụ ọrụ mmiri kwanyechaa kpụchaa ngọ kwanyechaa ibu mmiri niile anyị ji bịa ewu ahụ anyị ji bịa anyị ga-agba ya mmiri obere yes agbatu ya mmiri obere ọ nọrụzie n'ọnọdụ ndụ na ọnwụ yes ma anwụ ịgbatu ya mmiri obere hapụzie efugoro na etigoro na mmiri a o gwubegoro onye egwupụta maka na ike agwụghị onye egwupụta uzi that particular ewu anwa is meant for sacrifice for the entities of powers ndị bi na mmiri and all the water elements. Why are we using goat? Why using goat is the best, though it's not cast on stone. Bụ n'ala Igbo na ọrụ ọbụla alụbidoro wee tinye ewu na ya amarụ ya lụ na example n'ala Igbo ọ bụrụ na igoro ana e wee chọọ ka famili anyị igoro ana ghara ịpụta echi bịa zọwa ana adọ azụwa were ewu si luo that agreement ime with that family. Ewu anwa bụ na-eme na ha enwere ike ịpụta megere ya sara ya asara. Ọkwa ewu anwa mere na ndị nne na nna na a na-agba nkwụ ugboro na maka ewu ahụ inyere ụmụnna famili nwe nwa ahụ. Ewu ahụ egwu abụrụgo ihe akaebe na nwa a na-emezuru ihe omenala n'isi ya na ụdị ịgba nkwụ. So
ewu anyị na-enye ha bụ afta ka echara ihe niile wesị na ewu a wee ewu eji esi iru ọrụ mmiri a na ọrụ mmiri a na-amarụ ya ọzọ na ọ ma apụtakwuzi n'afa na ha ndị mmiri ahụ mebiziri onye a ife bido n'ụbọchị taa ekwuchi ya etiji ya ọfọ mechazie ya anyị dọrọ ihe ewu ahụ ịgbata obere ewu a mmiri dọwara bikọs onwe ndị na-abụ ọ bụrụ na ịgbara ya ọfụma efu ụmụazị ga-anọ na dị ọra saịdị ndị akụwara ọrụ ọfụma echere afịa uru jeje gụrụ ewu anwa oge ọka dị ndụ ebe anwa ha maka ka a si eme eburukwa ebịara afịa bịa lee ihe ị na-ele ụchụkwu ị na-agba onwe kwụsị ndị mmiri ga-eme gị ife ị ga na-ajụ kedu ihe mere gị those ewu ahụ etiri ebe a is meant for the elements living in the water in and around the water. Ọ bụrụ na atiri ewu ahụ ha nwa were ya ị mara na ọ gbụsara aka to all the elements living inside the water. Mana ọ bụrụ na na-etiri ewu ahụ ogwupụta then ma ọ bụ itiri ewu ogwupụta it means that maybe na ha chọrọ ka ha pụrụ ya ndị ọgbanje enu ala ma ọ bụ mmụọ ọbụla so na mmiri nọ n'elu ala so as long as o metụgo mmiri mechaa jiri aka egwupụta leave it then ọ bụrụ ya so ihe anyị ga-eji ewu bụ na ewu ofu ewu karịrị ọkọta ya in the spiritual ranking so ewu anwa as long as ọ ti ihe pụchi ọkpa anọ also fresh go so many things mana iwere ọkụkọ je lụọ ọ dịkwa mma mana o nwere ndị ihe ji ọkụkọ rụchara ya reject ya si n'opere mpe depends ihe so onye mana iwere ewu once and for all ịghọtara ya ya na emetụzi ya kpọzi ha sị ha sokwazi anyị nata n'ụlọ bịa gbuo egbu ka ọmụnwa na-alụ alụ n'Ugochi na tempụl ụbọchị anyị na-arụcha mmadụ ịnọ ewu ọrụ mmiri ime mmadụ na-anya egbugo ewuru ịnọ a ga-enye ewu ịnọ na mmiri were eburu ịnọ ka gbuo n'ụlọ a ga-eji mesara aka adịm egbuzi ọbara ndị anụ ọra na-egbu ndị mmiri n'ebe ite ha dị na tempụl no o nwere ebe a kwado ha na ebe a na-egbu ndị mmiri ya so nwa na-alụ ọrụ ka uche gị dị ya ghọtara ya ana m achọ ịkọwalụ gị ihe na-emegasị n'ọrụ mmiri alụrụ n'isi gị adị aga aga so gị nwa a na-alụrụ alụ kwesịrị ịdị experience e nwere ụfọdụ ihe ndị dị vital ga-adịrịrị daba afọ awa ọ bụrụ ya ka nchọ enye kụwa taa ka ọ ghara ite nnukwu ogologo vidiyo mana ihe chọrọ ịkụwa bụ ịlụọ mụta nka nke ọma then ịmalụ na-emụtago ihe ị kwesịrị ịgba n'ọrụ mmiri a arụsajọrụ ọrụ mmiri anwa iwere ewu anwa megide were ewu asị iluo ya ịmara itetụrụ ndị mmiri iwe gwazie ha sozie nata n'ụlọ megide be ha sonyezie na aja saraka na aja saraka a na-emezi n'ụlọ representịrị marriage reception a na-eme na agbacha nkwụ nwaanyị nke ọzọ echefukwara ma ọ bụrụ ọkwa emechaa ihe dị na nkwụ nwaanyị gị agbacha arụchalụ ọrụ mmiri ị na-arịzie ka jụọ gị ajụjụ gị ụmụ nwaanyị ọ na-abụ ịrụcha di agba nkwụ gị na ndị be di gị anaba be di gị ichefuzie ndị be nna gị is not done that na arụ ngọ does not mean na elere gị ele the same thing with ndị mmiri na-abịa akwụ ngọ does not mean na severe go relationship gị na ndị mmiri igwekwara ka onye ọgbụrụ dibịa obodo onwe ya white cabinet man ma onye ọ na-akpọ ndị mmadụ abịa na mmiri si gị ka ekewa gị na ndị mmiri ọ kewaa gị na ndị mmiri gị ga-emezikwa ụwa gị otu ilo na-asị n'etiti gị na ndị mmiri gị ga-emezikwa ụwa gị nye nwa na onwe ya kpọghị abịa na mmiri ọkwanye na ndị mmiri dị mma nya ka o ji wee nwee ike ewughara ịdị ya n'anya kpọrọ ọbịa na mmiri nye nwa na onwe ya maintain relationship ya na ndị mmiri mana gwa gị bịa ka o kewaa gị what a nonsense ọ chọrọ ka o risi igwe gị ka o ti gị n'ọnọdụ ejeje a na-ana ghọtara ya so ọ dị wrong iwe ikpota
ka onye ọbụla si ka eme gịnị ka ekewa gị na ndị mmiri ihe ọ ga-eme gị ala ya establish a good relationship with gị na ndị mmiri. Mana before m gaba n'iru ka m pọsụ ya nwaanyị ka anyị kpọgoro ofu kaadị nọmba. Ọ bụrụ na kaadị anyị chọrọ ịkpọ kịta bụ MTN, ya bụ nọmba anyị chọrọ ịkpọ bụ MTN dịka si ekwu. Nọmba ya bụ 53 46 463 42 262 ka maka MTN. So ka anyị gawakwa n'iru anyị mesịa program ya kpọọ Glo. So ihe m na-achọ ikwu maka ya bụ ọ bụrụ na ịbụ nwaanyị eke gị di na be di gị, eke gị di na be di gị, then ịmalụgo na-ekere di na be di gị. Ọkwa ọ na-abụ ịnọ ọnọ na be di gị igoro bred igoro ụfọdụ ihe gasị bịa sị mọmị kene mọmị gị kene dadi gị wee sị gị nwa m kee ka ị mere kene ka di gị mere ụnụ a na-ebikwa ọfụma wee sị ya yes m na-ebi ọfụma. O nwezi akụkọ ị chọrọ ịkọrọ ha ka ọrụ ha ịchọ ka ha tụọ ego alụ. Ọ bụrụ na gị na di gị na-achọ nwa inwe ike sị mọmị na dadi ya na-achọkwa nwa wee tụọ ego alụ. Etu a ka ọ dị relationship kwesịrị ịdị gị na ndị mmiri na-arụchara ọrụ mmiri does not mean from time to time na ihe egoro ihe jesi ha kedu ka unu mere na aha abịakwa n'ụbọchị taa ka mmalụ ka unu mere ka m wee gwakwa ụlọ etu o si wee dịrị m onye kwachi ụlọ ahịhịa mmebe etu ọ ya agaziri gị eso mmịa. So ihe m na-ekwu na arụsị alụghị ọrụ mmiri does not mean na arụsị alụghị ọrụ mmiri ịnarizie iri ọnya rie ndọkọrọ. Onye isi lachacha ụtara ụtara n'ụkwụ ya bịa ka sọrọ ọzọ. Ọ bụrụ na esi ka isi bịa relationship gị na ndị mmiri o nwezie ka mmadụ si elu for ya trọbụl mmadụ si achọ gị okwu kerozi ndị ga-akwụdoro gị kere onye ị ga-akụsara ịmụrụ na ndị mmiri kwụrụ n'azụ ịma na-enye ikwo gị n'azụ ịmarọ. So you need them. Enwere reason gị na ha ji wee nwee link na mmiri before ị bịawa n'ụwa. Link a gị na ha nwere ụgwụ nọ ndị ga-akwụdoro gị ka ị wee dee ude n'elu ụwa. So once ị maara ha ga-abụ of great help to you. Mana once you sever your relationship with them, believe in me, ị ga-anọ ka orphan in the spiritual realm. That spiritual support kwesịrị inweta from their own end ka o wee dịrị gị easy if you feel your earthly mission. You'll be lucky and you will have yourself to blame. So what am I saying, bro? Na ihe ị ga-eme bụ one, gị na ndị mmiri gị ga-adị n'udo. Nke abụọ, dekwa onye maara gbasara ọrụ mmiri ka ọrụ mmiri once and for all. Nwere onwe ka ndị mmiri ga-enye na-edistọp si ka ọda ile ọma ị na-ekpezi bụrụ for more blessing. Maka na etu anọ nwa m wee bịa echi wee sị m dadi na-egotakwala m okpu ma na egota m one thing or the other of ọbana nna like. I must say my son or my daughter, you will remember to buy something for your daddy today. Need that, let me bless you. Let me a better. And the better I got you. To according to the mirror. Ikuta does not mean that from time to time, you could hear on the reverse here. Only by a can amon. If one got in Anya now.
So you know my able for good because they are bringing good things. You only read to all the living elements in the middle, and surely they will assist you in your prayers. And you have again. So you want to do nkuzi taa. Send them a message in your WhatsApp 0805 78 37 672. Nke bụ abụ biko nụ ọ bụrụ na-akpọgo kaadị nke mbụ akpọrọ achọrọ m ka ofu enweta ha na-akpọ ọ bụrụ na akpọgo kaadị nke mbụ n'inwetara ya biko this one ị hapụ ya ka onye ọzọkwa ka olu onye ọzọ aka ise dịkwa narị mmadụ ọ ga-abụ onye bụ fan na my page ga-eyuzi ya ọ bụgoro na onwere onye ya eyuzi ya kịta anọ online hapụ ya ọgbọnwụ na onye ahụ ji wee ga-eri vidio ọ bụrụ na dị nọmba na-eyuzubere ya onye ahụ nwere ike isi yuzu ya Gumbaka Glow 16 163 sorry 1622 7 166 98 81 004. All of with the flow. So ihe anyị na-akọwa bụ ịnerecha vidio a tụsara ya ndị ọzọ by so doing you will save lives. Ọtụtụ ndị mmadụ ejego rụọ ọrụ mmiri rụọ ya wrongly. Nke ọzọ onye ọbụla na-akpọ gị ma ọ kpọrọ onwe ya onye uwe ọcha ma ọ kpọrọ onwe ya dibịa na-asị ka o kewa gị na ndị mmiri aghọtara ihe ọ na-ekwu ọ na-eme ebe zon mindset ndị ụka maka na ndị ụka pụtara ndị mmiri dịka ndị mmụọ ọjọọ to ofiruzie ka e were mindset ya nwa maka na ọ nwere ndị na-abịakwute m sị na ha achọ ka kewa ha ndị mmiri si no adị m ekewa ndị mmiri ihe na-eme alaịn ka mmụọ udo na-etinye na ha maka na ọ ga-abalị gị ụfọdụ nwere ike feel angry na ha laikere etu nsi wee kwu ka eje chọwa onye ya emere gị etu ha si chọọ so ụfọdụ bụ ha makwa nke bụ eziokwu mana maka ihe na ha chọrọ ego ọnwa na-abịara dị awe ka ha rie ya o kwetara ọ ga-eje eme separation gị onye na-eme separation lekwa gị na mpịawa azụ maka na ihe na-eme abụọ the right thing after all ime the abnormal aligning iwojere ha ihe gosiri ime ụmụ ndị niile bi na mmiri all the elements even the fishes celebrate ya ịma ọ na Chukwu okike ya dị happy n'ihi enye aka fụ na ihe niile o kere eke na-eriju afọ ịmara ya gazie n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile ekwe m okwu ngozi n'isi ndị niile na-esonyere anyị nọ under the influence of our voice ndị nọ n'oru na ndị nọ n'Igbo a sị m na distance ama abụ ebara ya si ka ifeọma mee na-asịkwa nọnyekwara anyị na ụdị oge a echi niile n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile asị m ihe ọma dị iche mee ndị niile ụzọ ha gbara ọchịchị ka ụzọ ha meghe ka ifeọma mewelefa ndị atụrụ ịga mmụọ ndị agbara ụchụ mmụọ ka ụchụ n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile onye ike niile si n'aka ya aga agazie ọfọ Onye na-agbara
Catch your phone.